mana wegerezie no kele biko enwere ndị m chọrọ ka ha tụrụ ntị ha ala na ihe n'ugbo m chọrọ ikwu. Ewu nwoke ewu nwanyị enwe family ibu n'obi gị rikpo nga na were ụzọ ahụ n'ụdị na ịma ihe ị na-eme gị rikpo na that family n'ihi na ifiliri na ịnọ in control, maybe ke nwanyị or ke nwoke with somebody na-amaghị otu esi akpachapụ gị ozi ibu gị oziere ha nwụnta bere ha na-aṅụ ha ọbara na ịga nga n'ihi gịnị onye a gị na-emega ihe ọ maghị otu esi akpachapụ n'akụkụ even go onwe gị mana inye gị that family nsogbu, even go onwe gị mana inye gị that man nsogbu, inye gị that woman nsogbu, mana gị kwechiri n'ihi gịnị your influence dị too much on them. Enweghị Chineke na-apụghị ime. Otu ụbọchị ihe ahụ imega na that family ga-apụsharị soro nọ n'ala n'ụlọ ma ọ wụrụ na ichegharị gị wụrụkwanụ nwaanyị gị na onye gị na-ebe ibiri n'ụlọ mara mgbe ị kwesịrị ịgwa ya okwu, mara otu ị ga-esi present okwu. Study onye gị na-ebi n'ụlọ. There is time for everything. Ngwa toruo ntị ọ n'ala. Ị nwekwara right ịchị ọchị, ịchọkwa ịchị ọchị ga-echiri ọchị, mana the most important thing wụ ihe m na-aga ikwu nga n'ugbo nwere ndị gabigaga mana Chukwu na-eme ebere ka vidio na ruo ha ntị ka ha nwee ike mee gịnị mụrụ akụ. Ụmụnne m last week ka obere nwa ogogo nwa agbọghọbịa nta kpọrọ m na phone sị m nwaanyị mba nọ m za ya sị m na ya dị 22 years na ya alụkwala di na nwaanyị mba nọ m za ya sị m na di ya matara ya mgbe ya dị late 17 na-aba 18 mana mgbe ya na di ya bidoro cross wa boundary nọ mgbe ya nọ 18 plus na-enwe ọtọ ọ rụrụ ha n'ụlọ ha di ya dịzie fully involved na di ya the only human being on this planet earth na-akpali one bag of rice dash ya nne na nna ya since nne na nna ya ji biri dịka di na nwunye ha ṅụọ. Di ya kpọọ mpe ya azị asị ya don nwere na ofe ese ndị kenta na ada ya nwaanyị nọ na ya ga-erejista ya na WAEC na ọ dị erejistara ya na WAEC lecture exam ha na pass ta with good results na di ya dịcha happy take ya out that day gazọchara ya akwa na-apa ya zụọrọ ya phone, ezigbo phone ti nne na nna zụọrọ ha phones ọ sị ha ṅụọ. Di ya batara na family nna ya ọchị awụrụ onye ọbụla eze ọchị n'otu aka emegidere mgbe ya bịara pụta biznes ya aka echichazi ihe ya ike. Di ya gaga rejista ya ebe ya mụrụ Catherine ya bụkwa na mụta ọfụma o mepere ya na nwanga aka ruru ya na-emekwanụ na-enwetakwanụ ururu ọrụ mgbe aka di eji mụzizie so chọrọ ịlụ ya na di ya para edenwe ya nọrọ on top of the world dị very happy ya ebido bue ahụọma abata otu aka di ya bịa sị na oke na ọ chọrọ ịkwụ ụgwọ isi di ya alụ ha akwụ ụgwọ isi ha ebiri dịka di na nwunye mee nwa portable wedding ha white wedding lakpuru. Mana mgbe ya na-aga na visit di ya mgbe ha alụbe na enwere otu enyi ya nwoke ya na-ede na mma and di ya were very quiet person ọ na-enye nsogbu na oruzi otu echi na enwere echi enyi nwoke di ya n'ọnụnụ ihe ọ na-eme ihe ọ na-ekwu na ọ na-alikecha na ya na-anụpereta ya beti amaghị otu esi agwa di na ya achọghị ime ihe ọbụla ga-eme di iwe na ya achọghị ya na-eme ihe niile na-eme to impress him, to make him happy and na di ya na ọ hụkwara ya n'anya too much. But na nwaanyị mba nọ mza ya sị na enyi nwoke di ahụ na ya amaghị otu esi asị enyi nwoke di ahụ shi na ndụ di ya bụ ya amaghị otu esi agwa di esi ya achọghị enyi nwoke na ya na-arụ ha na mma na o nwekwara ike ya ma ọ ga-ewe di iwe. Na m lekiridere ihe enyi nwoke di ya na o mere last week gbụwaga ya obi ya nọrọ n'anya ya na-ebe so ọ ga-awụ enyi nwoke di ya nọ na di ya dị mbụ eme ihe a nsọ ngịrị nne m nwaanyị ọma ngwa m ihe ọwụ ya sị m na ya eshichara nri ya na enyi nwoke nọ na dining na-akpa nkata ya eshicha nri bụ nri na tray na-abịaje mụsị ka enyi nwoke di ya gwagazi di ya sị gị na ha ericha nri na ugbu a na ọ ga-eri nri ngwa ngwa ka ha gaa buru odele na nwaanyị bara na I'm sorry for using this word m sị ngịrị ya sị na enyi nwoke di ya gwagazi ya na ha ericha nri nga ka ha rie nri ya ngwa ngwa na ka ha nwee ike pụọ gaa buru odele. Ihe enweghị iwe ya pụta ya ndị ya nọrọ ya clear mgbe ọ na-ahụ na ya akụja di ya were anya ha ya n'anya gbaa ya enwezikwa ihe ya dọsara nụ ha na butere ha mmiri. So na ihe ewu ihe ọ na-akpọrọ di ya ha agaghị eburu
njụwa si nne m elekwana ihe ghọtakwara n'anya n'ọnwụ ka ha gaburu olosho n'oge ọ pụtara sị ngwanụ kulu da na anọ na m ihe kwuru na nwaanyị mba nọ nza ya sị na obi agbawala ya na ya ifat ya na-ele di like this ya na-echeta ihe enyi nwoke kwuru. M sị ngwanụ nwaanyị ọma ya sị nwa ọma ya sị nwa di ya hụrụ n'anya ya sị o nwaanyị mba nọ m sị yes na nwa ọma di ya hụrụ n'anya ọ dịghị izi ịlụtara ezigbo di n'ụkwa ya na-ekwekwele mmadụ ọbụla mee gị iwe kwekwele mmadụ ọbụla gbanyere na aja na garị. You are the queen of your house, the queen of your husband. Therefore, ị nwere right ihe ọbụla na-akpagbu ihe ọbụla mege n'ime ụlọ ṅụ ị na-alike ha gị sit ya down mana emekwele ka iwe na mba gị kọsara ya kama ị ga-eme ya uwe mba gị were nwa akwa ure gwa ya na ọ ga-eme ihe ahụ i kwuru ọ ga-ege ntị n'olu ọ ga-achọ ka ihe ọbụla bọdanụ. Nwaanyị mba nọ nza na agwabedo di ya jụbedo di ya na ya mega ahụ ka ya nọ ihe that idiot ahụ kwuru. M si ngwa gị ntị ahịa m kọgara n'ihe mgbe otu ị ga-esi aga about it. Ị ga-agwa di m sị ya na ị nụrụ ihe enyi ya nwoke kwuru and na ị like ya na enyi ya nwoke nwere bad influence on your marriage and you don't want it. Ibesapụtara ya nwantọntọ anya mmiri akwa ọ ga-mara na ihe ahụ ikwuge onye nwekwele nwunye ọma ya nsogbu ịnụ edenwene n'obi ṅụ ya na-enwe ṅụ iwe and a conclude na otele ho no no ya na di na akwa ga ebu ya o nwere ike di na ekwe ebu kama ọ mgbe somebody dey lousy gbagodi dị mee ka ọ mara na ị nụrụ ihe enyi ya nwoke kwuru ị ga-ahụ ihe ọ ga-asa o nwere ike sị ngwa ya nọ na ọ ya defend onwe na ya anaghị esokwa ya ga eburu mana ihe ọ bụla ọ gwara ṅụ were ya ote ịnụkwa ya ụmụnne m ọ ya ka ọ sị m nwaanyị mba nọ nsogbu anọ na ya anaghị m kwuru ya kpọghachi m na n'abalị yesterday ụmụnne m tụrụ ọnụ ntị ọ n'ala ebe ebe na-atụ ọchị ya kpọwa di ekowara bido bewe di ya jụọ sọ ọkwa na nkiri di ebuzo gogo nwa sọ gịnị na-emekwana ya kwa na ọgwara ya ihe ọ na akwa na obegenyegekwana ya nsogbu n'elu otu oshi ọgwabe ihe mege akwa bido ekpebe akwa na ọgwụ ya ihe ọ mgbe ka eji gwawazie di na ya nụrụ ihe enyi ya nwoke kwuru the other day last week ọ bịara nga o richa ihe eshiri riokwe ihe eshiri richa na plans na-agwazi die na ọbịa ka ha gege buru otele na ọwọta ha na-eshebu ya ọ sị di ya dakapụ n'ọchị chigide sherezie ya n'aka si ya bịa na ya bịa si ya ngwa ya nọrọ ọdụ ya gwa sị na ugbu a ka ya ma na nwunye ya na otole na nwunye ya etole ya n'aka so na ọ nụrụ datin yes so na ihe ya chọrọ ịgwa Igbo na ya ga ya na ya abụọ ga-agbata obere gị na ọ ga-act takwa ya ọfụma yes na ihe ọbụla si ya ata Igbo a ma wụrụ ihe ọbụla ga-eme enyi ya nwoke ahụ ya na ya bụ akwụsị enwe enyi na ya ga-eme ihe ahụ ọ sị di ya gwawa sị ya na ya na ya abụọ ga-akwụsị bata ọ small ka ga-eji akwụsị ya gwawazie na enyi ya nwoke a ga-abịa na Satọde na ọ bịa na Satọde na ọ tọpụrụla ya ọnụ na o kelele ya na ebe unu na ọ jụzie ya sọ gịnị ma ọ kpegere nwaanyị ọma na ya gwazie enyi ya nwoke ahụ sọ bịara ikpere di ya ege na dị ọda dị ibutegere ya nri na ị nọrọ mgbe ọ gwaga di ṅụ na ọ bịa ka ọ nọ ga buru odele na ị chọghị ịhụ ya ha n'ụlọ ṅụ ihe di ya gwaga ya si ya gwa enyi ya nwoke ya atịa ya like drama na ọ bụrụ na ya atịwa ya na ya nwawu di ya ga na-asị ya shut up your mouth go inside the house na ọ tọpụkwara ya ọnụ na ọ ga n'ihu gwawa enyi ya nwoke datin na ya chọghị hakwa ịhụ ha n'ụlọ di ebe ya ga-aba na kichin shie nri oricha nri eshi kpọrọzie di ya gbara akwụkwọ na n'ụlọ ụka na ọ bịa ka ha ga-eburu otele n'elu nri ebupụta garị na ọ bad influence ya chọghị ịhụ ha n'ụlọ na ihe di ya prepare gị na mhụrụ ha za ya atụtacha ya di ya dị very happy di ya so wonderful yes na ọ mee ụta o ruo Saturday enyi ya nwoke nọ ntara bịa ya tọpụrụ ya ọnụ ya na-aga pim di ya jụwa si ya hụnị na ọmụbeghị na enyi ya nwoke bịara okele ya sị kwiche enyi nwoke atọ ọnụ gwawazie the man si ya chọghị ịhụ ha n'ụlọ na ya bịa hakwala ebe a na efili na ọwa ezigbo mmadụ na ọwa ezigbo mmadụ na ya achọghị perfect opportunity ịgwa ihe ya n'obi na obi adịghị ya mma na the other day ya ebupụta jere ya na di ya isi ezoro na dọọ ka ya bata lekwe nga ọ gwagazi di lụrụ ya na ọbịa ka ha rie nri ya shiri ka ericha ya ọbịa ka ha ga buru otele kpụrụ di lụrụ ya lụ na ka ha ga buru olosho na ofilere na ya wụ ụmụaka na ya bịa hakwala ebe a in fact ya na ọ bad influence na ya chọzi ịhụ ha n'ụlọ ihe ọ bịara ugbu a ka eshi ha bupụtara ya ka o kporozie di ya ga buru ha otele na young marriage na di ọma ya na-alụbalụ na ọhịa ihe ọ batara n'ime ụlọ ebibi ime na na ọ gaghị awụ ọkụ na ọ gaghị awụ ọkụ ebe a na ọ sị dị gaghị ele di anya
di ya si ya ngwa hapụ di ya pụọ na-agwa si akwa gwere that day na nwunye ya nọrọ datin ma mana sis ahụ this woman enyebeghị ihu ya ajụkọtala ese gịnị wee iwe ihe nwunye na-agwa ya na ya ga-agwa ya iwe ya on a perfect opportunity na ọ bụ ya ma na ọ opportunity a ka otu gị nakwa ya gwere that day sọrọkwa ka nwaanyị ọ nọrọ ihe a ọsịzi ya na ọnwụ n'ọnụ ya na ọwụtọ ga-eshi anyị disrespect ya na ụdị asị nwekwe nwaanyị ga-anụ this thing obi adị ya mma don't worry taa achọ m mkparị ihe ga-eme na mgbe ọbụla ịchọ ka ịhụ ayọta ga-ahụ aside but for now you know women na ụta na ọwụta ka nwunye that man shi kwụsị ịbịa n'ụlọ ọ na-abịa na ọnwụ na ọwụ every mgbede every 2 days every dekwe ịkọbecha o ruo na even n'abalị nwanne nya ahụ na o were phone o kpọrọ di ya na phone si nwunye ọnụ nga onye ya phone ka ya rịọ ya di ya were phone nye gwa si ekwekwele ọ na-arịọ ya gwa si biko na ya bụ nwe ihe sịrị ya na ya bụ na ya gwala ihe ya gwara were he phone nye asha ha di ya gwawazi esi ya guy hapụ ka don't worry maybe in time obi ya ga-apụ before ma at least ya succeed ele na ya na di ya nụrụ ha nụrụ n'obi ọma di ya mgbe ụfọdụ achọghị ịpụ but this guy bịa hala ọwụ bịa okporo di ha ba moto hapụ so di ya na-ewereziele ya nwe na-ekuteta ume dati na ụdịzikwa ha otu ọ dị mbụ ọzọ nọkọta di ya gawa shedi onye ka gawa ke ya nke a na-alọtachi na mgbede wọsọ ọ na-alụrụte ya gbara bịa n'ụlọ na ọ na-abịa hakwa ọ bịa alaricha anya ọsị di ya bịa ka ha ga-eburu odere na di ya akwụsịna di ya si amahụ na ya wee good actor na ọ bụrụ na Nollywood ahụ ha wolves gathering ya na-aga etige na ọ ga-eme film ọ ga-emeta ọfụma na ọ actri nọ perfectly na di ya zere gift for that na nwamba nọ mza ya sị m thank you ụmụnne m I was very very happy mgbe ụfọdụ ị ga-emere enyi ịba ị ga-abata ụzọ otu isi apụta awụzie the problem ụfọdụ ụmụ nwaanyị gabigaga destin onye ahụ ị na-agwa di gị na ịchọghọ di gị sef achọghọ kama ọ maghị otu o si apụta ka ọ hapụ ịwụ na ịghọtago nwunye gị mega ya gịnị meziri ya ọta ya dịzi ụta bikọs ịlụziri nwaanyị ihe mana inwe perfect time gị na di gị discuss ya ị ga-ahụ na yes enweghị ihe di na nwaanyị na-aga eme achieve if they work together if they hold their hands enweghị ha na-aga eme achieve di ya gwawazie na ọ because of moto ka o ji kwuo that thing na ọnwụ ya na-ebu na ọ ya nwa na-ebu because ka ahụ enwere moto but di ya nwere moto na ọ moto ka na-eji aga ya kpụrụ ya ga-ebuga ya kpụga ha na họteelụ gawa ebe ya na-eso ya ebu ya nwụ ụdịrị mmata ọhịa ihe di ya ekogaziri ya na ahụtụ ụwa na-arụ ole ihe ahụ dagị ke onye that bad egg ọwa agwọ ahụ ekputere na your house sometimes ị ga-egbuli ya alone gị na di m ga-ejikọ aka ọnụ were kwapụta agwọ ahụ tụpụta ya ezi tụbaga ya n'ime ọjọọ ebe o belong but then how do you go about it ụfọdụ ụmụ nwaanyị nụpere this thing that di ha ga-ata ahụhụ ya taa ya even tagide it as long as that marriage may exist ha ga-ata ọ na aha di ha tụ ngwa buru odere or even the man pọ ha si gawara n'ibu odere ọ ga-ekute ha ume na ihe ahụ ọ nụrụ mana ihe oke di na nwaanyị si jikọ aka ọnụ gbuo ya wụ problem keep onye iro ahụ that stupid man edenwe wepụ stay away from their house from their home ọ dị very very important ihe niile awụcha ọgụ ihe niile awụcha mgba tone approach matters enweta ị ga-esi gwa onye gị na-emeghe gị ghọta na problem ahụ ịsọ ya onwe tụgakwa otu o si apụta ị ga-support ya in every step of the way ọ nọkwa na nwaanyị ọ nọ na nwoke mana kwado otu isi confront onye gị na-ebi n'ụlọ there is time for everything and e nwere gị nara iwe wee nwa ikpe nwa onye ihu na onye azụ ikpe everybody even dị inclusive onye ihu onye azụ ha wụziele ndị na-ebu otere gị tiga dị na ihe na ọmaghị isi n'ọdị gị werekwa na ọga enyi nwoke a na-enye gị nsogbu you can limit your friendship with him ma ọ bụrụ na ọ dịghị otu ị chọrọ Chineke duwere m ọnụ ọ nga ọha m n'ọnụ taa udo dịrị ọnụ